Gọọmenti Anambra steeti sonyeziri ndị ọzọ n'ịkagbu imefu oke ego na mmemme ahụtaghị dị ụdị ya n'ọnọdụ agụsị akwụkwọ n'ogo praịmarị na sekọndịrị akpọrọ graduation. Kọmishọna na-ahụ maka mmụta akwụkwọ Kammụta Ngozi Chumode bụ ya kwuru nke a dịka o kwuru na nke a ga-ebelata oke ego ndị nne na nna na-emefu nke a na-abagide ha ka ha weta maka emume graduation ahụ. Ọ mara ọkwa nke a n'ọgbakọ nkụzi nakwa nzute mkpụrụ ụbọchị 3 wee nye ndị nwere ụlọ akwụkwọ sitere na Agụata, Ọka na Nnewi zones. Amaka Onwuzulike n'ebe ahụ. Ihe mereme omenafọ ma bụrụ izuụka ndị ntaakụkọ nke kansụl ndị ntaakụkọ n'ime Naijiria alaka nke Anambra steeti gbanwere ugwu ka enwe ịdịkọ n'otu ya na ime ihe n'usoro ọrụ dịka ndị otu ahụ karịrị 65 bịara ya. Onye ntaakụkọ Ntochukwu Ochie ga-akọtọpụ akụkọ a. Isi oche kansụl ahụ bụ Dọkịta Odogwu Emeka Odogwu kwuru na nsonye ndị otu ya sonyesiri ike bụ ihe gosiri ezi njikọ aka ọnụ nakwa adịmuchu ha dị ebe ọ gbasatara ịkwalite ọrụ ha ọfụma. Ọ kọwakwara ndị nta akụkọ dịka ndị ntọala enwere n'obodo ma kwezie na ihe niile ha mekọbagoro bụ iji wee nyere aka ma fụ na ọrụ gọọmenti na-aga ọfụma. N'okwu nke ya, Maazị Gabe Ọkpalaeze gosipụtakwara obi aṅụrị ya n'ụdịrị ọchịchị gọọmenti steeti a na-achị ma kwezie na ọrụ ndị ọ lụgasigoro bụ ndị nke na-egosi na gọọmenti dị njikere ịdị na-emejupụta nkwa ọbụla ha kwere. Ọ nọkwaziri oge ahụ kpọọ oku ha mere na-aga n'iru. Otu onye so na union ahụ bụ Dọkịta Obiora Edeogo bụ onye obi jupụtara na aṅụrị n'ọrụ ọma niile Soludo na-arụ ebe o metụtasịrị ọrụ okporo ụzọ, mwube o wubere Solution Market nakwa Park na Ekwulọbịa ma kọwazikwe Gọvanọ Soludo dịka okwukwe ndị na-enweghị okwukwe. Site n'Ọka, abụ m Tochukwu Ochie maka akụkọ ụwa ABS.